Yes. Aroshewe ga-ebuzo ekwe na dịka shewe na chijeke ewere mmadụ abụrụ shibia Igbo ndị ọma na-ege m ntị Igbo Igbo na-apụtacha ụlọ ọtụtụ ọmani owe chiri nya zekwali owe chiri nya jeri chi ụtụtụ ewere ohene ụtụtụ ewere obele eke si na egwu ebuzo egwu epu ọnụ dịka shewe na chijeke ewere mmadụ abụrụ shibia a na-ekwusi na chi eketa anya eweruo ndị a chi eke eweleta anya bụ ihe ọmaka ewetara anyị bụ akụ n'ihe nwe dịka na owe ọbụla onye chiri nya zeli a ga m nsi na omenala ka anyị pụtara ime omenala na-apụtara ime nne bụ ọṅụrụ ka eme na bụrụ ịbata atụ nzu aga ọjị atụ nzu ọ bụrụkwa na iwe niile ọbụla mmadụ na-eme dị n'obi obi anọ dị bụ obi gị adịkwacha anya so ngị bụ na-esonye ngị bụ ọpụta anyị bụ izi na ị na-abụ ya nya gbagara aga anya bụ ibe na-abụ dị ya ebe na-ahụ bụ ka ọ si dị na omenala Igbo ka anyị si eme ya maka ụmụnna anyị ndị wuru ewu maka ụmụnne anyị ndị nọ n'ụzọ ije ụmụnna anyị ndị nọ n'ụzọ ije lowuru bebe maka waka anyị ji ekwu okwu omenala nwa anyị si na nke anyị ji adị na mapụta n'iru akwụta anyị nwa bụ eke sịka ntụ nzu eke so ngị bụ onye na-ege ntị ngị bụ onye nọ n'ịbụ nwa afọ Igbo mmadụ ene mana nwesị na ihe a na-eme ya bụ ụmụnne m ga na-emeli ya amemerere ndị Yoruba amemerere ndị Hausa amemerere ndị Benin na ndị dị nwere omenala nkewe na nke anyị ka nna praktisi ebe nwa na-eme n'ebe tasị na nzu ka nchọrọ ntụ nnu bifo a na-ebido egwu a na-akpọgodo egwu bifo ebido ma nketa anyị nwa ndị mmụọ na ndị egede na ndị mmiri si na-abata eburu ụzọ tụgodo nzu na-eke ka anọ atụchaza nzu ejidile egwu na ọzọ ọnọdụ ụdị egwu aka ọzọ aka ụwa so ngị bụ na-ege ya na-esonye asụarasị ọma na-adịghị mma amasị na ọma ya sole gị egwu m nzu n'aka n'ụtụtụ nwa nwere ọbụrụ anụmele họrọ ọgwụ ana memere ya ọbụla n'ihe ọba were nzu modiba were ọjị modiba nwa ọ bụla bụ onye omenala si na amụgburu mma mụsiri ike mmadụ na anyị na-ekpe ọjị na-agụ sie ike ebe ọbụla ya nọ were ọjị m ka mbụ na aka bịa nwa nwere ọzọ dịa sọsọ ọjị bụ ihe na-ekere ọdịa mana nzu dịa so nwa sị na m ji nzu ata ka ntụọ nzu abụla ebe ọbụla ya nọ asụasị ọbụla obu gị dị ọcha na ikwenyere na omenala ihe ọbụla ichere ya galị gị ihe ọbụla ị na-eme ya galị gị mgbachi agbachiri gị ntụcha gị ma esi na gị a na-enwere isi eburu ya asụarasị aka gị dị ọcha obu gị dị ọcha anya na ntị a na-awụrọ dị afọ na ọnwa rịba ya eme gị ekene m ọnụ ito nzu chuoka bịa ma ekene ekwe gị chuoka bịa ma ekene ekwe gị olise akelu wee ekene ekwe gị eke ekelu wee ekene ekwe gị onye igbere niile egburu ekene ekwe gị ogbu ya alụsị ndị kwene m ekene ekwe m gị ogbu ya alụsị ndị kwene m ekene egwu gị chinegburu m anya chinedu m ije chinanụrụ m ọgụ okwu nwoke na anụ ọnụ ekene m gị chieke were afọ na egwu ekwu ụzọ egwu ekwu ọnọdụ ga chịọ na chijeke were mmadụ abụrụ chi bịa ka anyị tonu nzu eke ihe mere m ebe atonu nzu mmadụ bụla bụ atonu nzu obi alụsị ndị kwene m kpọkọta mere gị ka bụ atonu nzu na nwaanyị egwu ya mkpụ isi agụ atonu nzu ihe dị mara gị ije bụ atonu nzu a sị na chieke were egwu ekwu ụzọ egwu ekwu ọnụ egwu m nzu n'aka n'ọtụtụ nwa abụ eke ma na-akpọku ndị elu na-akpọku ndị ana na-akpọku ndị ishie na-akpọku ndị mmụọ na-akpọku ndị egede na-akpọku chinedu m ije na-akpọku chinegburu ma na-akpọku ndị mmiri m azụ na chi eweruo chi a weleta bụ chi eke a masị ka eke eketara anyị bụ ọma kegbulu anyị ndị ilo kegbulu anyị ndị ajọ mmadụ ama ekwu si na ụdị anya na ya na ntị na mgba na awụrụ na ọ bụla anyị na mbụ na-emekọ iwe si na anyị bịala na ya na-eji isi enwe biri ya nwa na-ekpekpere n'isi nwoke na-ekpekpere n'isi nwaanyị si na ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri ata na mmiri anwụrụ chiọka bịa mme okike ekele ụwa bụ alụsị ndị kwene m nsogbu ka nji na-akata nwa bịa ọnwa akwụlọtọ nwere ekpekpere ta anyị bụ eke nwa na ya ogologo ndụ na-arụ isi ike na isi mmụ Igbo isi ndị ọma na-adị mma a sị m na ihe mpụtara na ije nwa mpụtara n'iru ahụ bụ omenala ka mpụtara ka mmewe omenala mpụtara ka mmewe anụ m apụtara na m amaka iwe dị ya ọ na mụ mali na mụ kacha ndị ọzọ mali mana mụ na-apụta ya ka m hụbe anyị ụmụnne anyị ndị nọ n'ụzọ ije dị n'iche n'iche ndị nọ n'ebe dị n'iche n'iche na-abụ na omenala bụ ebe atịtị ka a ma na omenala abụrụ ebe atịtị na omenala bụ njirimara ndị na mmadụ akpọrọ mmadụ anyị rapụrụ nke na-eme nke onye ọzọ mmadụ amụtara ihe onye ọzọ si na nke gị na nke gị na nke gị abụrụ ọzọ na ịmụtagodo ihe ọzọ nwere bụ itinye na nke gị ime nke gị ọpụta ive nwa akwụrụ ọtọta anyị nwadị nwere ekpebeleta anyị nwadị ebe eke mana sị na ọ bụla bụ nwa onye Igbo ibe ọma na-adị mma ebe ọ bụla ị nọ amasị gị na iwe ọma elu gị aka ihe ọ bụla ị na-eme amasị gị na iwe ọma elu gị aka ihe ọ bụla ị na-alụ amasị gị na ụzọ gị abụ ụzọ mmiri n'ụzọ mmiri na-echiri echi amasị gị na mgbachi agbachiri ọlụ na ntụchi atụchiri ọlụ gị ngị bụ onye Igbo kwụọ alaka gị ọtọ na-eme ive a na n'idili na ọ bụrụ ive a na-asọ nsọ ngị bụ onye Igbo mmalị na omenala dị ngị bụ onye Igbo na-eme ive si ezie ama ekwu na iwe ọma ya bụ nke gị na iwe ọjọọ agbalị gị ezi egedegede
ma nke bụ ha na-eme ihe ọjọọ na-abụ na ibe na-eche bụ ụdị eji ma gbuchie ma egbu mmadụ, ụdị eji ma agbachiele mmadụ, ụdị eji ma atụchiele mmadụ, ụdị eji ma enwepụ ndụ ma nga bụrụ Chukwu na-enye ndụ ma nga bụrụ Chukwu na-eke ụwa. Chukwu abịa mme amasịrị gị na onye dị onye ahụ ya aka na ihe ọjọọ abụkwana nke onye sụranye na anyịnya, onye sụranye na ọnọdụ na ihe ọma adịrị ya mma na ihe ọbụla mgbe ọbụla ihe ọjọọ amegwu na ihe ọjọọ agwa akpanya ekpere nwa na-ekpere onwe bụ n'isi mmụ Igbo ihe ọma na-adị mma, isi mmụ ibe m ndị na-agba mbọ na-agbasi mbọ ike na-akpata ihe a na-ele na-abụrụ na nke ha dịbaba ka a na-etiela anya ka m na-egwusi na adịkwalụwa na mma na adịlụwa mma n'ụtụtụ, dịlụwa mma na ehihie, dịlụwa mma na asị. Anya bụ na-achọrọ ụdị ajọ iwe ji eje na zeri ndụ, anya bụ na-achọrọ iwe ụdị ajọ obi ji eje na zeri ndụ. Mgbe na-egwusi na ụdị ya nọ na ibe ya na-amara ya na-amara ya, onye ọbụla abụla anyị si ibe anya ahụchasịla anyị, onye ọbụla abụla anyị cheta ibe emele nwa ya ama ekwu na ya emele nwa ya eme ya. Mgbe na-ekwusi ụdị ya nọ today na amachara iwe ụwa amacha, mana isi machara iwe ụwa ihe na-edu nwa amachala gị. Mụ na ọnụ ugwu nzu na nakata anyị nwadịbe nwa amachọrọ m ihe dị n'ụwa, mana ka ọ sị ka dịrịta ụwa na ụmụala ka m na-ekwu maka ya. Mara ahụ nke bụkwu ya lụsị ndị gwu na msị ngịdị gbo kiruo m ije duwe m na oje duwe m nọ na dịka ikwe na-ekele owu m ikwe ka anyị agwụ m ikwe na ka aja anyị agwụ m ikwe na bukwu m nke ndị ogbonuke bukwu m nke oyibo bukwu m nke azidentị. Biko a ma ekpe ekpere n'isi nwoke na ekpe ekpere n'isi nwaanyị asị ọ bụla onye chile nyazele na ụdị iru anyị dị n'iche n'iche, ụdị ahụ dị ka mkpa anyị dị n'iche n'iche, ụdị anyị ka ọma anyị dị n'iche n'iche, ụdị aka ya na Chukwu dị n'iche n'iche. Nwa na-egosi ihe ọ bụla ya na ya Chukwu ka ọ bịala na mmezu. As far as ibi na Chukwu bụ ajọ na ọ bụrụ ihe eji emegide mmadụ ibe ma ọ bụrụ ihe eji egbu mmadụ. Chukwu anyị gị bụ okike kere ụwa gị na nwunye na-awụ na nzo. Chukwu abịa mme nke ikechara ụwa niile ụwa kwụrụ jinjim. Chukwu ikechara ụwa o nwere ebe etinyere osisi nke na-etinye ibe ya ejide aka n'ụwa niile bụ ibe ị na-ala na-acha gbuo ụdị ahụ na o nwere mara gị si eke. Chukwu amara na amara gị aka. Chukwu ọhụ nke ike niile dị n'aka. Chukwu nke ikpere niile na-egbulu mara ya gịta nwa dị ejide nzu ukwu ya alụsị ndị kwu na aka nwa akpọ gị si ngị dịka ogbe ọgwụ kekwa n'ọnụnụ n'ọnụnụ n'ụtụtụ n'ọnụnụ na-ehihie n'ọnụnụ na hasị n'ọnụnụ na-eke n'ọnụnụ n'oyo n'ọnụnụ na-awọ n'ọnụnụ na-agwọ. Ama ekwu na ya na-anọ n'azụ n'ụbọchị ya dịla anyị na mma. Ama ekwu na ụdị ọbụla ihe ọbụla anyị tinyere aka ya eji na-agara anyị n'iru. Ama ekwu na ihe ọbụla anyị tinyere aka eji na-agara anyị siriri welele. Ama ekwu na anyị n'iru ka anyị eji na-aga na anyị jiri na-anarị azụ. Ma ọ bụla nọ n'ezi n'ihe ọma dịrị ma na-azụ ka eji na-aga ọ na-azụ ka mma ụwa eji na-aga na-echere mmadụ iwe ọjọọ kwuru eji na-anarị azụ. Ama ekwu na onye anyị eji anazeli ndụ na esi na ihe ọma dịrị mma bụ ọkwụ n'ezi osi adagbuo maọbụ nkịta ọdebe ọma na-arị na bịa maọbụ na-eri ya. Nwa na-akpa ekpere ma dị eta na dịbe eke si ka eke ketela anyị iwe ọma kegburu anyị ndị ilo kegburu anyị ndị ajọ mmadụ kegburu anyị ndị ilo na-asị kegburu anyị ndị ogbenye kegburu anyị ndị be mmadụ nara adị mma na ha chọrọ n'akụkụ anyị. Chukwu abịa mme bupụla anyị ndị dị n'akụkụ anyị. Eziokwu na-asị na ọ bụla pụtara ụwa ya enwe ilo na enye nwere ilo bịara na-amara ibe mana ndị ilo anya anọkwu n'akụkụ ka a ghara iji anya na-avụ ive ọma anyị ka ọ bụrụ ive ọjọọ bụ ihe a na-echebụ ihe eji na-eme n'ezinụlọ ha. Nwere ekpekpere taa dị ebe eke si na ọdị dị nna enwe bụ nso nakọta ndị kwụrụ ọtọ mmalị ikpekọle mmazi ikpekọle dịko ma ha na dibịa na-abụka bụ na dibịa gbara ole nwere egwusi dịka ogbe ọgụ n'isi nwoke n'isi nwaanyị iwe ọbụla ya chere nya agaala ya ọnya dịrị nwoke ma nya dịrị nwaanyị mma owe ọbụla ya chere na be nya zele anya ka na-ata na dị ebe eke si na ọkụcha ha ka ọra m n'ọnụ si ka ọ dịrị nwoke mma ka ọ dịrị nwaanyị mma ibe anya ọbụla ndụ ise ahụ ya kpecha ekpere ọtụtụ taịm. Ọ nwere na emere ka kpọọ egwu ya bata mana ndị mọs ka akpọgodu nzu na-atụ nzu ebido akụ ma m gwara n'omenala ka m pụtara ihe so omenala anyị pụtara ihe ya na ana m emeri ya na mụ na-abịa emie kamaflaj na mụ na-abịa eji eme na ive the spirit leadili m ka m ma gatu ọhụrụta so dị anụ olili m gwa m na mma na egwu ya bụ mgbe kpechara ekpere ekpesa omere ekpere na ka ikpotete ka jiri na-akpakọrịtata nkata nwanne na nwanne nkata Igbo iwe dịla omenala Igbo ka omenala Igbo si dị ka esi emie na ka esi emie n'ụwa ka esi emie n'eluigwe ndị ụka na-agwa anyị onye nwa na omenala bụ oyibo ọgbọ no matter ụdị ọbụla no matter how fast no matter how smart no matter how ụdị ọbụla ifilile na-ede mee na omenala bụ oyibo ọgbọ a na-agbagharị ịgba ya drọ ọdolie ghọtara na so ka ebido nụ. Obili Igbo ka ihe eji nwe ọnọdụ nke taa nwa asị na Obili Igbo bụ Chief Akụnwavọ Obili Igbo onye nteje ya na ndị egwu ya ga-abịara ịgbasa ozi ọma maka egwu ndị eze nze dị mma nze amaala eze kwesịrị
Isubiana Koka, my celebrity brother. Nagazielegi, Nagazielegi on the mother. I go from one and only Igbo. Some people Amaro, as the casting video. I have a Nabu and Nebu now when with the you see every more Jarade. Only never 1 year to 10 Ben and I cannot get and can make it in a Baba. When I go out, sing it, and I'm can deliver one. It was a man and I brought time I get across the Galamada. I will go to each Joey Bomber and Madi as Mr. Taganapo. Why do I know when I have a good papa, I'm a good as no man and we go. I'm more people now than I want to go ahead. A good ordinary. This man who have now Nikunawa, their great grandfather, Bunya, Buchalipian Nava, Busha, Umubuna, Pure, Bununa, now, we are cosmic. This man now Busha, and Navabucha, Bunyan Navaja, Ajana, which are the movie, and in a game, Himalayan Nago, over the Asatalasata. No, ordinary. I wonder can you go? Even there's a kind of time, huh? Makanya so yakita. Ndi ano na, Nzu ka ntụrụ na. Nzu anya ntụrụ bụ nya ka njikpe ya dị poko Chukwu nke m. Chukwu amataro ụdị ị ga-akpọ Chukwu ụdị ije na usoro ise usoro asị na-ewe Chukwu. Ndị dị nne nwere usoro waya akpọkwuchi iwe. Ndị dị nwere usoro waya ewe Chukwu nke ebe. Ndị bụ onye Igbo, ndị bụ nwa afọ Igbo, ịnọ ịmara ebuchi gị. Ịmara n'ọlụgụ ụwa, ịmara Chukwu bụ ụwa gị. Man, you never make a mistake here. Even na ivo ọjọọ ka ọ bụ ọbụla ibe na chọwa ebe isi bịa ụwa, chọwa n'ọlụgụ ụwa, chọwa shi n'ọlụgụ ụwa, ọ na-adị mkpa. Nzu ewụrụ ntara atọ n'ọtụtụ na-abụ nzu okwu alụsị ndị ukwu na-emu deva. Okwu alụsị ndị ukwu na-emu ahụ na asị na ụdị ha n'otude na life. Owu dị na ndụ, owu dị n'ọnwụ ka dịka na-ede. Ụdị aka ọ dị na mmụọ. Asị na ebe na mbọ ka mmadụ na-enwe n'ụwa, arọ na mgbe na-egbu mmadụ na ụwa. Arọ na mbọ anyị bụ arọ ndị nna na arọ ndị nne. Mara arụ dị gị na arụ ebe ọ bụla tọrọ na arụ na-adị ya nke. Mara arụ dị gị na ile na kpokwu ya. Na ikpokwu Chukwu ndị ahụ mmụ arịra mmụ ahụ dị ka ndị mmụọ ozi, ọ dị ka ndị angel na-ejere Chukwu ozi. Kokoshie bụ koshie bụ nya bụ Chukwu okike abịa mme. Chukwu okike abịa ma ya bụ ikpere niile n'ekpuru ya. Mana Chukwu kechere ụwa. Nyecha ụwa nwee angels, nya bụ ndị omendụ ụka dịrị anyị na Baịbụl gwa anyị that na-enwe angels ndị angel na-alụ Chukwu ọlụ. Those angels ya bụ wapụ mmanwụ na ndị Igbo na-akpọ Chukwu oke na mmụ arọ bụ na-agụ na-emecha mmadụ ihe. Ọnọdụ ụdị adị anọ today, maka some people na-aghọta omenala n'ụdị ọzọ. Oge awacha na-aghọcha na ọgụ na-aghọcha n'iwe na ụdị alụsị dị na anasị gị na onye na-agụ alụsị na-eme ihe ọjọọ, onye na-agụ alụsị na-eme nke. Chekwa ntị nke na-ege ntị. Alụsị abụrụ ọgba ajọ iwe. N'ụdị anyị nọ na nwere iwe bụ alụsị obodo. Ịma na alụsị bụ alụsị ndị nna ji bụrụ odibo enwe. Ma ọ bụrụ na mmadụ pụtara ụwa today, onye ka ụdị adịghị nọ na mfili ya sị na m na-achọ popularity na nni dịrị mere nje bute ụgwọ ọgwụ si na alụsị na mụ na-eme na mba. Alụsị ọbụla m ahụ ya ahụ m today na-asa na mụ jere nweta arọ ndị nna m ma arọ ndị ikwu na-eme maọbụ mmiri mụ.
ndị ejepụtago ọgwụgwọ ọzọ tụkpọga sị na alụsị maọbụ ihe na mama ibe na-eme mmadụ emekọtara bụ ihe ọtọla dị isi butewa alụsị bụrụ ọgwụ tinye mba ọ nwere ebe alụsị so dachi alụsị ahụ and the meaning of alụsị ahụ na-akpụ ya alụ na nsọ ịlụ na nsọ a ime ebe ana na-asọ because na ịlụọ nsọ ọchụwa gị ime ebe ana na-asọ a na-achụwa gị bụrụ alị ọkụkọ ụgbọ ọkụkọ ewere ụgbọ ọkụkọ Igbo na-eme na omeroli ibe ti ọkpa na na-azọ ya ọkpa a na-achụ ya ozugbo nnụnụ na-agụ ya ọsharụ so mmanụ agwụ ndị bụ onye Igbo mmaliwe na-eme nne iji na-agwụ omenala dịwa atịtị ọ bụrụ ifili n'Igbo olu oyibo rinne n'ịma na oyibo dị na arụ rinne na omenala bụ lokal tin mee ndebelopu omenala in oyibo wee that oyibo wee ezinụlọ ọ bụrụ ọba ya ụka bụrụ nke anyị ụka bụrụ ogwụrụ ọbụrụ ụka gị na-eje n'abalị gị good mana fụ onye nwa afọ Igbo amụsiri ike mee na don't think na ụka bụ omenala anyị nke izi bụ na oyibo batara nwetara anyị many things oyibo nwetara anyị ọtụtụ ibe like ọ nwere nwa mma na-akpọ ọ nwere nwa mma na achị amara maba dị man ọ batasị gị na mgbe ndị ọcha batara na be anyị n'oge mgbe gboo na anyị ndị be anyị na-agba ọtọ na o nwere ma na amarị ya na ọgọdọ ka anyị na-awụ that time mana ha bataziri nye anyị ape nye anyị enyo nye anyị pawuda nwetara anyị vụ ọma enyo abụọ nwetara anyị na-eme anyị n'anya anyị na-avụ ọnwa anyị marị ka anyị si marị ka anyị ji aga and before enyewa ahụ na anyị eburu ụzọ na enwegoro nke anyị ji avụgoro onwe anyị somehow mana ndị ọcha pụtara nchetara ya ezigbo ochezi ibe ahụ n'ezi bịa kpezila aja agwaza na garịzi ma ọ bụrụ na ya nwetara ya adịrọ mma ọha na ibu akọ ka nna ya na-ekwu na ọrụ Mike Zuckerberg bụ ma Mike na-azụ ka maọbụ gịnị ka na-akpịa anya mere o nwere onye dịka ya ndị ọgọ ibe na ama ndị na-ekpe ibe na-ekpe nwere ekpe tele ụdị nwe hazi iko na-eche ụwa mgbe ahụ ọrụ ka eme bụ o nwere ike obere oge chọrọ ikwu na chọrọ ikwu ihe dị gị mkpa o nwere ike gaa n'ugwu redio anyị ha gbaa fọm na efi iwe ka ị na-ekwugodu ọ bụrụ hụ na amaghị na-avụ gị di a na aka ị na-ekwugodu dị gị n'ọnụ ka ọ na-amagodu ihe amagodu ma esekuleti mana Mike batara ime nye ọdịrị everybody ezi ọnya bụ civilization ọ bụrụ na civilization ya eme gị ituvo nke gị ilovo nke gị ilovo ọdịnala gị ilovo njirimara gị ya bụ niile esigo onwe gị na-adasịla egwu anụ arịsị na anyị bụ na anyị ka anyị ka na-elebe onwe anyị ka na-ele onwe anyị kọpụ na mbụ na tọrọ so mana obodo rapụiwe anyị dị ebube mana na nke obodo ahụ na-anawo n'iyi asụrụ m na oyibo adịrọ mma maka anyị na-eme na omenala anyị at least ka ndị ọcha jiri ya mara na nke a bụ nke anyị dị na ngwe anyị jiri mara anyị dị ka adịgbule na-atụrụ anyị egwu o nwere ya bụ na ihe ọha bụ ihe ndị Igbo o nwere bụ ihe ọha bụ ihe ndị Igbo anyị bụ ya ka ha mere ha mụta anyị Chukwu malị ka o kege gị n'obodo ndị ọcha ka ị bụrụ ọcha Chukwu malị ka o kege gị n'obodo ndị ọcha ka ị bụrụ ọcha so ihe na-agwa m Igbo ihe na-agwa Igbo bụ Igbo na-ege m Igbo ndị ọma ebe ọ bụla ị nọ nwanne m na-esonye n'ihe omenala abụrụ ka ije ka ya gwọwa ọgwụ goju ụkpa maọbụ bụrụ ọgwụ buju everywhere tọwalụ mmadụ ọgwụ mee omenala dị n'obi ụka dị n'obi a tịka na mmadụ ụka na-eme mana ebe ọ da nwanne m nwoke nwanne m nwaanyị dị na anyị today obu gị bụ nya bụ omenala gị ụka gị bụ nya azi obu gị bụ nya bụ ụka gị so ụdị anọdụ today ị na-agọ mmụọ ị na-eme omenala obu gị dị saa azi ma obi maala n'ebe mmadụ na obugodu ụlọ ya na-echele gị ka ọ bụ na ihe ọbụla na-esele gị bụ na arụ ya ka ọ dị mana ịmali nwere everybody isi nwere onwe gị inwe na-asị n'ụwa bụ ọ bụrụ na ihe nwere mmadụ kisi nwere gị na nke ahụ ole gị na-ekpọ tezọ dị taịm mana oke ozuo nye azụ n'obụla onwe gị na asị na isi na ihe mmadụ adịrọ gị ma bere anyị aka ghọtara anyị na ama ghọtara ọzọ ka eji na nọdụzọ n'ụwa anyị nọ ndị some people nọbịa na-eme na-awa ha bụ inkom na-awa ha bụ ekwuchi agwụ na-awa bụ deputy Jizọs na-awa ka Chukwu kacha avụ na-awa ka Chukwu kacha amalị mee n'ụwa bụrọkwa like that ihe dị na iji ụwa bụ ịnọdụ ụdị owu ọbụla iji mara gị ime ka shọ na onye egwuru ya bụ ahụ onye egwuru nke onye egwuru ebe ebere ugobere nke si na agharịbịa ebero nkunye gbakọkwu ili anya ka anyị nọ ya ahụ ha anya ka anyị bụ ndị Igbo anya ka anyị bụ Igbo nọ ya so ka anyị na-emekwa ka anyị jiri uche anyị na-eme ihe niile abụchara ha n'iyi gai ihe na-abụchara ha n'ịrọ gagaga ụdị anyị na ndị ọcha n'otu dị na obodo ahụ ebelivre ma ebelivre anyị na ndị ọcha mgbagoro most especially anyị bụ ndị amụrụ n'ụlọ zụọ n'ụlọ anyị na-agbaburu n'ebe ọbụla ya nọ na-eme omenala gị
and ị na-amụtakwu nwa mee ka nwa gị mgodo nwa gị n'ezi mmụ nwa n'ezi dịgo oke ezugbo nwa gị n'ezi dịgo oke ma ị na-azụ mee ka nwa gị mara ebe isi mee ka nwa gị mara ntụnala gị mee ka nwa gị mara obodo ya mee ka nwa gị mara na ebu na ebe anụ oyizi anya nwere na nsọ ọnụ anọ na nsọ bụrụ nke dịba ọ dị ka some people dị ka anọdụ na-asụrụ nwa oyibo na-emera na sometimes eziokwu bụ na ọ dịkwa mma asị gị na-awe oyibo na-abanye oyibo na oyibo bụ borrowed language kọbara rụrụ na-asụrụ onye mụ ya mbọ mmalị oyibo and my word as my blood o nwere ike ntamụ onye ọzọ ntamụ onye ọcha na mmiri na mbọ na-asụ oyibo na-echenji okwu ọ na-aba m isi mana ntamụ gị bụ onye igbo na-arụ m ọzọ nsị nchọpụta na igbo onye igbo ya na-asụrụ m oyibo men ha etie gị nta azụ ha etie gị fainal bikọs anwere ya nwetara nwerezi ya nweta n'ebe ị nọ wetara dịba na mana mgbe na ịja m ka ma bụ nwanne bụ ịkpata nke na nne gị mbụ na-ezu asụsụ unu na-ekwu okwu mana nwanne na-ekwu okwu ọkwa ndị Hausa nọ ebe na anyị na-apụ n'ụzọ na-eme iti anya Hausa bụ ya Igbo ka Hausa ka eji na-asụrụ gị miti Yoruba ka eji na-asụrụ gị ọ dị everywhere arụ obodo nwanne n'obe nwa South Africa nwa nweche dia own native language like asụsụ nke anyị maliwa and nwa miti nwanne bụ nya ka anyị na-asụ onwe ndị arụ ka nwa na-asụ na-ata ilewa anya nwa bụ na abụ bido na-asụ na tin nwanne ya njiri maliwa ọ dịtakwa nke oyibo na ọ bụ na-apụta na general something na-eme ihe ọ bụ Kenya maọbụ Benin Republic maọbụ ebe ọ bụ ndị Arab ka ọ bụ ihe na ka ọ bụ ndị European dị na nwetakwala ihe na everybody nwechara ihe na nwecha their own language ma na-asụ dịcha proud of it ma sọsa ibe Igbo si na nke anyị abụrụ ọzọ na anyị machaziri ụwa niile ibe nya jere anyị na nwa anyị dị anyị n'otude mgbe niile anyị na-aba ka anyị nwere onwe anyị ifin na ọ bụ na anyị ba n'isi agbakọrọ n'ọta arụ na ojuhu ka ọ bụrụ ọta ndị ata nwefe ojuhu ka ike nwere onwe anyị den mana ala budeli na mgbe na ụdị na-adaghị aga mana onye ọbụla bụ onye Igbo amụsiri ike arụ ojuhu a na unu ga-ehitiri ojuhu mana ojuhu ekwetara oke dị nchi na mkpata na-ata ahụ Igbo na-ata obi Afrịka bikọs na amụgbuli mma mụọ anya n'ụzọ ọbụ ụzọ mgbe niile mana ọ belivulu na nke na ibu nke na nke ka mma mmadụ nke onye ọzọ asụrụ nke meniwe oyibo mana ị na-eme oyibo mee ilobu na nke gị ka anyị na-eme na njirimara anyị na ọ na-adị mkpa ọ na-adị mkpa n'ihe ọbụla na-eme agụrụ m sị na ihe mpụtara n'ebe apụtara m ebe maka nje akọwa ogologo akọ maọbụ nje akọwa ọnwa maọbụ nje mere na mba ihe mpụtara maka ya bụ maka omenala and omenala anyị bụ iwe dị na omenala anyị ka anyị ji na-ekwu ị na-eme dị omenala ụdị ma ekechi onye na-eme ya n'ụdị si ezie ị na-eme dị omenala ma ekechi onye na-eme ya na o nwere n'ụwa bụ olele ka anyị pụtara bikọs nwa ha dị anyị na obe nwa nke Igbo anyị na-eche na nke na ịmachara ihe dị n'ụwa bụ nke na lokatin nke cheta na owu mbọsị etiripụ ọkụ na ọhụrụ ya bịalụwa ya epuelo ọhụrụ ya bịalụwa ya nọ forever weda m ikwetere ụdị akụ gị na-adị so kerezi abụzi gị nga ahụ mbụ na onwe gị ka ị malị na onwere ebe isi pụta ma bụrụ na ụdị adị nọ na ibe bịara n'ụwa bụ ive after ka i play cheli your rules na ụwa uzi itere gị kedu the next thing ndị omenala asụrọkwa na Chukwu adịrọ mana ihe na-achọkwa unu ghọta unu malị na omenala bụ oyibo ọgbọ adị na Chukwu anụ owu Chukwu anyị ka everybody na-ekpeli kpeli Chukwu n'ụka kpeli Chukwu na omenala kpeli bụ azịn ndị dị nne bụ nke ka a na-ekpe ihe nji ekwu okwu ara m ụdị nji sometimes ọrịa nọdụ na-ekwu okwu ndị ụka sometimes mana ndị ụka na-achọzi ka a na-eso mpịpụ ọ bụrụ ndị ụka niile na nwere ndị ezigbo nwa na-achọzi ka anyị izuzie na-elizi as office maka ndị na-aghọtara nne mmadụ ya bata nwekasị gị na-eme donation nke n'ụlọ ụka na-eme nke n'ụlọ ụka na-alụ nke my brother nwanne m nwoke nwanne m nwaanyị o nwere donation o nwere kacha support o nwere offer o nwere tithe kacha mmadụ ya ahụ than ịba street men immediate the less privileges and ndị niile o nwere ndị nọ nne mana ndị nwa na nwanne idili onwe ka ọ bụrụ na ị nwere today na bụ 100,000 na 100,000 na ị nwere ị na-fight ka ị nwetakwa mmụọ mana o nwere ya nọ n'utude bụ n'iwe onye digodulu bụ mkpagodo bụ 10,000 arụ onye nkị na mbọ ya bụ ugboro bụ maọbụ ọtọ dịka atọ ọbụna mkpịa bụ 10,000 5,000 n'ọtụdolu ya n'ara adị na o nwere ndị nọ na-abụrụ ha lili ọ dịghị adịa n'otude na some people ejina zonwe nke some people mmanụ ejina na mmemme nke mana ana m emere ibe ka impress anybody ana m eme ibe si n'obi ana m eme ibe Chukwu azụ ụdị Chukwu na-eli dị m to by Gucci nọ na-adị n'otude na mmemme megidere na mkpata na arụ n'ụka na
mmadụ asị na mụ na na-eme projekti nke na-eme nke nwere dị mụ na sị na ebe akacha nwunye ji nwechata m na-eme ya n'ụlọ ụka mana m na-eme ya na mụ ji ọsụsụ ka m jiri sọpọtụ dị ọganizeshọn nọ n'ime na ọ bụrụ na mụ na-eme na ebe akacha nwunye ji na-avụ m anya ọ bụrụ na mụ na-eme na ebe anyị ka ji abụ chukwu anya ọ bụrụ na mụ na-eme na ebe akacha nwunye ji na-aza m ekpere mba mee nchọ ka mme ibu dị chukwu ji na-aza m ekpere ụdị na-adị mma ụdị mba na mmụọ onye bụ bụrụ mmechi ego ị na-egosi ndị mmadụ ọka na-akọrọ ndị mmadụ ọka ibulu vidio chedo onwe gị bụwa ndị mgbe anyị na-eme ya gbanwe ka kakata n'ezi ọpụta n'ezi la isi ọ na-ekele ndị na-ele pịa ọta ego ma ọ na-ekele ndị na-ele ihe na ego na-eme na-evidio na-eme ọ bụrụ anya bụ ezigbo mmadụ mee n'ichọ mee ya n'obu gị mee kode dịlị emekata mapụta ọnlaịn isi na-eme na ị na-eme give away na ị na-eme nke ọzọ mee na ị hụrụ maka mmere give away ọnlaịn bụ ọ bụrụ ndị biznes partner m and na biznes partner m na-emelie ọ bụrụ na ya ọbụla siri bụ isi ọmatọ bekele m lie na ndị mụ na ana mbụ na-azụ ahịa ọnlaịn nnebe nya nyecha nọdụ onwe m nchọ ka mme nọma give away nchọ ka mme iwe kwuchi ana m eme ọ bụ na mara m ya gbagbo gị na m na-eme mba street mee kode dịlị mee ụdị m na chi m na mbọ ishi ọ bụrụ $1 ka m ji bịa spend ya mpụtaba nya bụ ya obi m bụ ụdị abụ ka ọ dị and ị na-eme ive imene ka imegide mmadụ ọ imene na ịnwere nketa mmadụ inwe ishe nwere onye eji isi ya na alụ enu ụwa anyị nọ ebe at least inegodu anya ụdị ụwa nwa dịghị na-agba gburugburu mana chukwu kele chukwu ahụ n'ikele ahụ na-eche ka mara ụdị asọsọ ụlọ ka anyị na-eme anyị lụọ from here to here wee pila ajiri pila wee ju ebe niile pila ya adị ka ibe na ma ụwa anyị nọ n'ime ihe ị na-amara mbọsị ka anyị amara mbọsị ya na ka ịvụlụ onwere ihe ejideli onwere ihe na-eje okwu na egwu ahịa tọrọ gị ka ị nọkọta ka iji onwe gị ajụjụ kedu ụdị ịpụtara ụwa anyị ga-eme nne kedu ịdị nọdụ n'elu ụwa nwa kedu ụdị egwu dị omishọn kedu ụdị chukwu zitere n'elu ụwa kedu ọyọ em kedu ihe ị na-echazi kedu ka o si dịrị gị n'ihe ihe anọdụ ọkata ihe ise ihe eji na-echeche odosi ihe eji na-eche bụ dị eji wee eme wee bukọlie ihe na-edo n'ụwa nwanne m nwoke nwanne m nwaanyị weda mishọlịa weda ma igere ntị ma igere ntị na-elichere ihe dị n'ụwa eliche eziokwu bụ na ego na-atọ ụtọ ego ka enyere ndụ aka ego ka ndụ ya atọ ụtọ mana ị na-akpa gị ego iji nye na-asọfoketi ndị ọzọ iji nye na-eme na ego bụzi na ngị bụzi oloya everywhere mana oloya niile a na-ebu apụta mbọsị ya ana ị na-ana mmụbe niile anyị nwere onwere we ahụ yarị gị na akpati highest bụ kpatakpata bụ egolo gị akpati dị oke kpogi sutu dịrị gị cheme n'elu after few days ịgbawali n'elu pushi ya bụ ibe ụgọ everybody iji na-asụ ụgọ ọlụ everybody bụ ọnwụ ụgọ eji ana bụ ọnwụ whether we believe it or not ma kedozi dị impact anyị kwesịrị iplay before anyị na ka anyị mee ọ bụ na ya anagodo bụ ụmụ anyị pụta ka a nwụla eji nwere remember anyị iwe eji nwere remember anyị bụrụ ego ilili na ego iji ma ọgala like ego ili na klọbụ ego spend n'ihe na ego iji ezu ọka nga ọ bụrụ ọkwa nya iwe eji nwere remember gị bụ ibe imeli n'ụwa ka eji ekwulu gị na-asị gị n'ibe eme n'ụwa ka ekwuli so ịnọdụ n'ụwa malị n'ụwa bụrụ ọba anyị malị na ọlele ka anyị pụtara na-apụta ụbọchị na egara abịa ya na ọ na-ewute m ewute na ndị ọjọọ ndị ilo na-asị ndị anya ụvụ karịzịrị kịta nwa ọ dị na ọgwụ n'ụtọ ọ dị na ụmụnna ọ dị n'ikwu na ibe mana ibe na-akachi ya bụ kwụọ aka gị ọtọ na-eme ibe n'isi ezie ịkwụ aka ọtọ na bụrụ aka gị kwuru streti ya na nya bụ atụ okwu na ọ bụrụ amalị ga-atụ okwu osi atụ ịkwụ aka ọtọ ahụ na depend na ya ibi na-eme ka isi the way of life dịsi elive ndụ dịsi eme ndụ gị ọkwa nya so gị bụ onye na-eme omenala na-ege ibe omenala ana m asị gị na ọ ya adịlị gị na mma ọ ya adịlị gị na mma n'ụtụtụ ọ ya adịlị gị mma n'ehihie ọ ya adịlị gị na mma n'anyasị anya bụ na achịkwụrụ gị wute anya ọjọọ cheli gị bụ ọjọọ cheli gị ajụ n'ezinụlọ gị maọbụ n'ebe ọbụla amekwu n'anya n'ihe ji isi ebule na ebe Igbo si nọbịara egbu mgbe onwe ya bụrụ ajọ ọgwụ ma ọ dị adịghị nọ na as far as ị na-eme omenala mali ya galị gị onwe ebe jeme gị omenala na-abụ nne nke esi ọ bụrụ ngị bụ nọ n'ezi na nwere ịghọtara ịpụta nke izi ụdị a nọ n'ebe na ọsọ ji m dị ebe nwa dị na nzu m dị ebe mmanya m dị n'ebe nwa bụ mmanya ọkụ ọjị ana m enwetara ọjị bụlịbụlị onye bụ ụmụ ibe mmali njekpe amaka ọtụrụ m bụ ọjị mara na nzu mmanụ ka m na-eji na-akpa okwu ibe dị m obi ụwa bikọs na mmanụ na-asọ m tiri dị m obi ụwa na mbọsị mpụtara ụwa na mamara mbọsị mpụtara ụwa ụdị aka na mara ogwu mbọsị mma na sasasa dị oli tin m belivulu na mụ abelivu godulu na mmadụ enu chukwu kelekọ eke m ejegburu ọmụ bikọs
ole so bụla ngị kele m ọ bụrụ niile ike mmadụ igbo m ma so asọ bụla mmeche nọlụ gị ọjọọ na ma jere mele plan ya gị ọjọọ gị egbu m ụdị mmeji na-egbu gị ma ihe egburu okwe m ụdị aka odu ngị bịara na-ege ntị na ibelive go like that ibelive na omenala mmadụ egburu okwe gị ha esibe nwere ike nsogbu abata na awụcha ga-arụ gana nsogbu dị n'ụwa as far as etiti ndụ na mgbe etiti ndụ na ọnwụ ụdị aka odu etiti ndụ nsogbu dị mana ihe m na mmadụ na ya chukwu n'ụwa bụ ọnwa karịa ya abịa na ọnwa karịa mmadụ anya bụ ya bụ ọnwụ ana ọnwụ bụ ihe ọbụla ahụ na ọnwụ bụ onye elu oge a sị na ụkwa lụọ oge ọda ọnwụ bụ onye elu oge ojebe ma mgbe ọnwa karịzịrị ihe ejiri frustration jiri ibe na tinye onwe gị na n'ọnwụ maọbụ tinye onwe gị n'ihe ọjọọ ọbụla dosipụl emeligo gị ihe niile bụ na nwata gị ọbụla na-eme nri men stay as it is strong as it is stronger than you have as you could not do before. Nya bigo nwere ike ime go motivate gị ọha ya your agility it is more stronger. Ọ bụrụ eme gị bija adawa mba si gị chisi gị eme nke onye gwụrụ and give her nọ n'ime ịnọdụ like this instead ya ama ibe gosi m ibe gị gwa m nne gị mekwa ezo neguzo ịchọta ka izu eze hazi ofisi n'ịmara ihe dị n'ụwa n'ịmachara ihe na-eme nne ebele gị na-emere ma agha gị bụ sọrị oje nji adị gị sọrị anụ bọdị anyị na today cheta arụ ya naba aga n'abalị bụ irugo enu chebe ọdị ha dị ndị edi na ihe si from gị a na-ejebe kedu the next thing n'inwere 100 million nwee 100 billion nwee $100 million nwee whatever nwere ịnọgide mee kedu the next level ọha ndị nọ ndụ next of king ejiri dị mmadụ lawa akwụ na gara agwa gị so ụmụnne m anyị na-eme ibe ka anyị na-eme ihe esi ezi anya bụ omenala anyị na-eme bụ mmadụ ibe gị n'anya inwenele mmadụ ibe gị anya ukwu ịtachinele mmadụ ibe gị anya ịgbachinele mmadụ imere mmadụ ihe ọjọọ imere mmadụ ihe mmegide mmadụ megodu gị ekpele na asụ na ụdị adị ama nọ na ọlụ dị mma nwere ụgwọ dịlị onye na-akpali onye na-atachili gị anya na-agbachili gị na-emere gị na istedi eje gwọwali ọgwụ melie na mee n'ike dị n'okwu ọnụ ma ibelivu ya arụ ụdị anya na-enu today mee na-agbanye na ọbụla anyị si na mmụbi ya dịrị gị na-echere m na-abụrụ mma gwọrọ ọnụ akpaka m ibe mmalị bụ nzu m na ọjị m mpụta ọrụ mgbuli na-akpọkwu ndị iche na-akpọkwu ndị mmụọ na-akpọkwu ndị egede na-akpọkwu ihe dị mụpụta ụwa na-akpọkwu mmụọ dị mụpụta ụwa na-akpọkwu ihe na-emere m iwe mee o nwere ya emie ka ọ ga-azị o nwere ya emie ka ị na-afiri na-asị na ọchị ọkụkụ nwa ada nwa ọkụkụ nwe mbọmbọ ọsọ na nghọta na so ihe na-akọwalụ n'ugwu m Igbo ụmụnne m bụ na omenala ga-adị ọ dị anyị na-abịa anyị adịgwa anyị na iwe jemere ya ma igbo ya na-abụ na omenala bụ iwe atịtị ka nja agbalị elu ya nja agbalị elu ụdị nje na-amụta ibe ọ nwere anya abata na otebụl olu gị ọhazi ogidi gị klia n'anya mana mụ nwara bụ osu na-amachara ụwa macha na igbe ya mara ebere ka arịbịa ebido obere so na adị lotu ụwa nwale ka m na-akọwa ebe a na-akọwarị na mụ na motivate na mụ bụ motivational speaker here mana mụ na-akọwa ọ bụ na amalị mụ ya agwa gị n'otu aka ntị na-ekwuru okwu omenala nwa na-agwa gị n'otu aka ntị kwuru na mma mapụtara nkọwa maka omenala dị lotu ụwa nwale ọ bụrụ otu dị ka nsị nwemere iwe omenala ọ bụrụ otu dị ka nsị na plan ya mana mụ amụrụ m mụọ m omenala ejekwana m ụka jeju onye ọnụ mee ya ruo tie drum azi tie so ndị ụka na-akụ ịgba na-eme iwe niile mana mmeche m ya na amechi ọmụ ma na ezi adịrị ya na ọ bụrụ nke m dị ya na-ahụbe mmụta ka ya mụtara amụta ka ọ bụ na ọ nwere ya bụ na ya mụrụ ya gị na-arụ iwe na amụrụ ya gị na-arụ ilovun ya azị ịrapụ na nke na amụrụ ya gị na-arụ bikos ya ịkpọbịa mkpọkọrọ agbata obi enweli emebe dị mma nwa na ayọgịta anyị nwadịbịa nke be na-ege ntị sị gị na program a na-abịa na njedebe anọ na-abịa agwara m unu nke izi na mụ si nye mmeji na-apụta n'ebe nwa bụ eke na awọ na mmeji na-apụta awọ gara aga bụ nya bụ ahịa ahụ ndị Igbo na-asị na nne nya mana ndị anyị na-akpịa ahịa ahụ eje m na mmiri ahịa ahụ nke mụ na ndị mmiri rizin ya ebe a na njele ama ejere na mụ na-eme dibịa maọbụ na mụ na-eme na ama emere dibịa na ihe na-eme bụ omenala ka m na-eme abụ m traditionalist ọ bụrụ dibịa ka m na-eme na ahụ dị nke anyị onye ọbụla amakwuru mụ right from day one ya gwa gị dat na nne mmiri ọbụla dagasị jere na mmiri ana m eje chi na arụ mgbe awọ dị m n'okpuru ugwu bikọs na mụ bụ nwa mmiri ka mbụ so ebe ọbụla nnogodu ana m eje na mmiri na-eje ekpere nya bụ part of omenala ebe na nọ nwere ebe osipụta
nwere ike ngebe nọ na ọbụna amụrụ gị na ọbụna amụrụ gị na amụrụ gị na mmiri ọ na-amụrụ gị n'ubi ọ na-amụrụ gị na ibe na ibe ọbụla amụrụ gị ọbụna amụrụ gị n'ụzọ oyibo nwere ike eduje gị n'ụlọ ụka dị n'ụlọ ụka mụọ gị mee gị nke dedikeje gị n'ụlọ ụka mee gị nke ọbụla emere gị good o nwere ike ọbụla mara mana nye mekwana gị ka ilo owuwe omenala gị nye mekwana gị ka ilo owuwe ebe si pụta ibe anyị na-eme bụ nke anyị na-ekwu na nke anyị ga-adị nke anyị ga-adịla anyị nke anyị ga-adịla anyị onye si na ya adịrọ onye na-ejilisi ebulie onye si na ya adịrọ onye na-anọrọ ndụ ụka esi na-aga ana m esikwadị nna anyị bụ ndị na-eme na-eji na-agbachili anyị na-achụ ụdị eji eme na-akọtụ ọjọọ ya anyị ama ekwu na mmadụ na-egburu eche na-egburu mmadụ agbachiri olu eche na-agbachiri olu ya bụ ngịbe na-akọtụ ụjọọ mmadụ ngịbe na-achụ ụdị eji eme na-akọtụ ụjọọ mmadụ ngịbe na-eme ụdị eji na-eme mere ege mmadụ malị na onwe gị kiri egbu mbọsị mmadụ gburu mmadụ ka mmadụ gburu onwe ụdị nwa dị nọ ibe nwa a na-ekwu na ihe ọmụta ma obodo Igbo na-agwa gị sị gị na ihe ọwa ego na wajide na waji enye gị ife ọbụla ihe ọrụ wajide na waji enye gị mana ihe ọwa ndụ ihe ọmụ ndụ m mbido gbawalị gị ọsọ mụ na ngana mgbe na-eme ive ana m adị loyal to everybody ana m ebutu ọnwa mana to everybody that doesn't mean nke a matarọ na mụnwa na mamara ive ọ na mamara ihe na-eme na ive m na-agọwa bụ ive ndị eme ụdị abụ na bụ ka ọ dịrị onye nụ mma ka ọ dịrị onye na mma ka ọ dịrị onye ukwu mmadụ n'anya nta mma because nke bụ onye bata ịbata ngara mgbe na-eme machalị n'ịmalị nke a na nke malị ka ịdọbụ nke dọrọ gị anya na nke na-amara ọ dọrọ gị anya edị mkpa otoche onye oji na ụdị ọjị na-adịlị ịma na-eburo mana ihe dịka ma na-eme ive ị na-eme nwa bụ ka ọ bụ onye nkwu bụ onye nta ma nke mgbe ịbatazi n'inwere oke nsị n'inwere ọka rọbụ nagụ n'inwere nke ọzọ onwe gị ka na-egbu na ịmara ive na-eme na ghọta ịmara ive na-eme so nwa na-ekwu si na taanyị nwa dịbe nwa ụdị anyị na-enweta program a na njedebe ka m na-ekwu na ngị bụ onye na-ege ntị nweta taịmụ gị bụ ege amasị gị dịka sọsọ ije eme bụ mala omenala nya na-aga nyazi believe n'onwe gị na ihe bulu ive arize agbara mba ezu na ọmabala arize ọtụtụ nzu agụleri ibe agụleri ji bulu igbo asfazi igbo onye Igbo ọ matara ma igbo onye agụleri ma eburu onye agụleri asfazi igbo onye Igbo na-ege ntị ibe nwa nna kpọbụ agbara mba ezu na ọmabala nwa bụ nya bụ oke mmili ọka arọbụnagụ ọka alụsị agụleri ji bulu and n'ọbụrọs agụleri bụ ibe nwere na ebe nya bụ ebe Igbo si na-ebido ya bụ nke bụ onye nọ nne na-ege ntị ama ekwu na-adịlị gị na mma na-adịlị gị mma na eke dịlị gị mma na oyo dịlị gị mma na awọ dịlị gị mma na nkwọ na ya na-anọ n'azụ n'ụbọchị anya na-anụ Igbo n'azụ n'ụbọchị ya efebọ gị ọ efebọ gị wuti ibe ọbụla ị na-ayọ ochi gị na asị na ibe onye na-ayọ ochi kachi na-emeli ọ bụrụ ị na-ayọ ochi gị ka m na-ayọ ochi m ọ bụrụ na-ayọ ochi m ka na-ayọ ochi gị nwere na-ewusi na ihe ọbụla bụ mkpa gị na-ayọ ochi gị na chi gị ji emeli gị mana onye na-ayọ Chukwu n'isi mmadụ niile bụ ọbụla na-ege m ntị bụ na ọbụla achọrọ ya ajọ ibe n'isi gị chere ajọ iwe ụdị osi agbachi biznes gị ụdị osi na-egbuchie ndụ gị ụdị osi ga-eme menege gị amekwu na onye anyịkọ azụ n'isi zụọ ezinụlọ ya n'isi n'ibe ya na mara na mara nwa ahụ kwụsị na-adịrị nwoke mma na-adịrị nwaanyị mma bụrụ onye ukwu mma bụrụ ebe nta mma ebe belu ugo belu nke si ya bere nkwunye gbajiri times millions time ọ bụrụ anyị rịarịa onye bụrụ nwa na-egwusi na-adịrị gị mma ka na-ege ntị ebe anyị ọ bụla ndụ ise